His Excellency Professor Charles Chukwumasoludo Okwu one Nekulobia Udo iwetere Nekulobia Ọkụ Chukwu ya Ọtụ obodo pepe Iche bụ ọmụmụ anyị na-asị gị mmadụ ụzọ pụrụ iche ogbofu mmana afọ nwa efeka nna akụ iche ọtụ ọzọ nke ọzọ ihe ọbana ọtụ ọzọ anyị ekele nzere na nnabata ọtụ ọzọ na ebe asị ebe a n'ebe pụrụ iche ọtụ ọzọ ebe ọtụ ọzọ ebe ndị a na-atọ ebe ha azọ
And this is the paper of the Kanabata. This is the general. No, I have to know. This is
Sinze betete na na ngwuri igwe. Sinze betete. Sinze betete no na ngwuri igwe. Hey!
No, no, no. I take it.
Biko mee ka udo bata n'otu n'otu. Ka anyị wee na-ekwu ofu na-eme ofu. Ka anyị wee
guzogide ụmụ mba gbara anyị gburugburu achọghị ọdịmma anyị maka onye a na-etinye ego ada ụmụ ịcha ndụ ndụ ekwere ka mgbe ọbachara ndụ ndụ nye anyị otu n'otu obi na ofu mmụọ ka anyị wee lere ego n'okpukpe jee n'otu obi ka n'ikpeazụ dị nwa gị kwụọ anyị ụgwọ anyị na-akwụ na-ejere ego ozi gọzie ụmụ anyị n'ebe na ha gbara nọ ma ndị nọ na mba dị iche iche gbasara n'ụwa dum na ndị nọ n'ebule ọbịa ma nwoke ma nwaanyị ma okorobịa ma agbọghọbịa ma ndị okenye na ndị isi nọ n'akụkụ dị iche iche nke kasịrị na ibu anyị ahụike zuru oke ya na nwunye ya n'ihi amamife zuru oke ka o wee chikwaba anyị ka e wee nye afa nsogbu otuto tụkwasị ya ndụ n'elu ndụ ji anyị na-eri ọ gaghị ahụ nke ikpeazụ anyị ga na-eri ekwe akwụkwọ ahụ anyị ga na-eri ekwe akwụkwọ ahụ anyị ga na-eri ekwe akwụkwọ ahụ ka e wee nye afa nsogbu otuto n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ Representation of God and us by groups and individuals.
biko ada m ihe m ndị ụkọchukwu ruo ebe a anyị akpara ka anyị sụọ ọjị dị ka anyị na-agbalị ozi anyị kewezie ihe emechadị ya mara na ga-esi nwa n'ọịba anyị na-egbu n'ọya akụkụ igwe ozugbo anyị na-ayọ sọrọ anyị ihe Superdue protocol. The Superdue protocol. All this one. Everybody, because let's go. I grew up with the phone, no, I know. Oh, yes, no, you're born. Okay. What's it going on? Yes, a woman. Osi nko oba abo kunu akwe kunu roji osi umuji neba kunu roji osi ne umuji uche na aga kunu roji Consider uche na aga ni o ai go bara Igo ba de ba kunu roji aye wo ya e abaka po iba ye ku yo be so Ocho so grave ça. Abi o kẹ́ni tó fọ́ ọ́ kẹ́ni tó máa ń fọ́ ọ́ ó lè fọ́ ọ́ ó jẹ́ ìlànà bẹ́ẹ̀ ó jẹ́ ìlànà tó lọ bí láyà ọ̀gá ó jẹ́ ìlànà ó jẹ́ ìlànà sínú ọ̀tọ̀ ó jẹ́ ìlànà ẹ ṣe máa wọ nínú owó ẹgbẹ́ bẹ́ẹ̀ kan náà ẹ̀rẹ́ ni wọ́n mọ̀ ọ́ kò ní ìlú ẹ̀rọ wọ́n bra ọ̀yẹ́ múyẹ̀ ni wọ́n mọ̀ ọ́ múyẹ̀ àgbàdo ló nà mọ̀ ẹ̀yà oye kó akana ọsọ àti ọlọ ìgbòho so dúró ayé ìlú kíkà. Biko iji bido oyi ịmara ike nga isi obodo onye aka ndị ike
udo mata na brother ibe ko na meka ko ni ru ndo no wanye ba nwe na ka obia ba ho tida ke bigo ba nwe di ma nda anu ga da ja bigo na wa na wo ba mpa yo na ko na yi kwa yo so then ni ke Ada muda yo, ada mata yang mah. Ya, ada yang mah. Jadi kamu dah kapan nak? Ada mata. Dan juga, ini semua. Kau dia mana ni nampak? Dah wan wan, malah yang mah. Macam tu ni, dah kamu makan nak wan. Itu dah pun. Jalan yang mah. Ada mana memang apa ni sel? Ai
When I didn't get any was the name, but he didn't ever die. Naked and on to naked and naked and naked and was taken, was only was apple, was in I didn't get any. Naked down. And when the man of the I enjoy, I take it. I can for Brooklyn, never. Superman, I went up now. What was that? Very job. I did the Macaron wow, and I come to when on. Why the name of what I said? No, packet brother. Yeah, well, packet brother. Yeah, the brother, and I don't know where not to pass an English 9 and how are you so? Thank you.
Ibo
ite ka anyị chara bụ onye chọrọ ịnụ nwaanyị a ga-ewu unu na-enye ebe a ọ na-ahụ ibe tụmiri n'ihu ibe anyị yiri ta adịbeghị ịgbakọ n'owu n'ebe a were ihe ji ụkpaka na ahịhịa o nwere jide esi nwere ndị ahụ na-ahụ mmanụ ụkpaka adịa ahịhịa adịa anyị na-emepụtara nke o nwere ike omecha otu mgbe ahụ tupu anyị agwa odibe na-ezu odekuru rice osikapa onye ebe olile n'ebe ahụ ọja ha akpa mana tupu anyị eribe jide anyị ma proses ọ gara akọrọ ya akụ mekwa ya emekwa rụọ ma akwara oche anyị goru na ya atachawa n'ọka ndị ahụ ama chere na ka ji ruo mgbe ejiji eri ọya mgbere rukịta anaghị ekwu ogologo okwu na o nwere ndị na-arachakwara ọnụ mana dị ara nụ ka ntọkọkwu ka e wee zie Chineke na-ekwu akwa nsọ nke na anyị hụrụ anya o nwere ndị na-emegasị ihe ndị ọzọ dị iche iche mgbe ha anyị na-akọ ji ọ ruo n'oge dị etu anyị niile agbakọ kelee Chukwu maka elosi nọnyere anyị nke onye ala na-eme nke onye ala na-eme gaa n'ihu mana abịazie ndụ nke kọrọ ji ọ dịzie ka ọma ka eji enye imeta ọcha na ihe dị iche iche ndo mma na-enyere anyị ka ma na-ezinụlọ ma na-eru ọbụla anyị kọbere ya kọ and nta ka anyị na-ekele Chukwu na anyị na-erita wee na-asụ Chineke biko anyị na-erite ọ dị anyị mma n'ahụ onye anyị ike anyị ga-eji gbakere na-eji anya mgbe elebere akọta anyị nọrọ ndụ butekwa ya gbapụrụ ọkwa ka ya nwere na ahụ na bere dịkọkwa ya mgbe si etu a na-aga onye na-agwa jikwa anyị uru Chukwu enu anyị na-agwa ebe a onye n'ime ihe nne n'anya na-abụ eche na uche ndụ nwe anyị hụrụ ya ma amanyere eze ya nwere otu ya abanye n'eze na ọjọọ na ma ọ nye ya ndụ chacha abịbịa ọsọkwuo ya gwọrọ agwọrọ ọbanja ahụ na iwe na-aga ọfụma ya bụ ngwa ahịa agba mbọ hụ na o ruchara olu niile aka na nna nna ka unu wee ghọta ibe na-egwu wee na-asị Chineke onye ebere dobere m dịka igwe ekwurọbịa nyekwuo m ndụ nye m ahụike mụ nọ ebe a taa ya nyekwuo unu niile ndụ nye unu ahụike unu wee gbakọ gara ọrụ nna m ndị ere nna si ebe wee na-arịọ Chineke biko zitekwuo ndị mmụọ ozi ka ha nọgharịara anyị nke ọ bụ na mmadụ na-abụ na onye mmụọ ozi bịa nọ n'etiti ba na-eme ọkụpai spesi ọbụla ma ndị foto na-esote na ibe niile ka ọ wụrụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ Going to go to the I'm a
The secretary, after the assistant request. Thank you. No, I need to know. The guy himself.
Uncle John, Namarana, Denye, is it young? Uncle John, Namarana, Denye, is it young? Hey, John, you can have a battle of Basic, you went to power police. You went to power police. The police, what to them
No,
Iri Ji Ime Obu. Club ya nnukwu. Na ha eme ihe club ni na agbakọ. Ma ebe ya agbakọ. So I na-eme na Saturday izizi n'ọnwa nke itenaanị n'ahụ ọbụla. A na-ewepụta maka club izizi. Mana anyị na-eme ya ofu ugboro n'afọ ịtọ. N'afọ ndị ọzọzi eme dịka nke anyị na-eme n'afọ a. Afọ ọzọ agaghị eme nke na-esote ya agaghị eme nke ịtọ. N'afọ ahụ anyị emeghị anyị ji eme ihe a na-akpọ iri ji ime obu maka onwe ka anyị na Chineke anyị ghara ịkpakọrịta nkata banyere ji anyị. N'afọ nke anyị ga-emekwa n'ihe agba mbọ hụ na Fraịde na-esote Satọde ahụ, Fraịde chi ga-abụ obodo ọrụ Satọde ahụ, na anyị mekwuru nke ji ime obu maka ji ime obu anyị na-eme kwa afọ ọbụla. Ka e wee na nke a mbido afọ anyị na-akụ anyị emego ji ime obu taa wee bịa eriji eklọb ya nke a ụlọ bịara bụ ji ime obu introduction to ji obodo echizi klọb ya niile ebe itoolu agbakọ na stadium anyị eme ehihie n'afọ ọzọ na-abịanụ klọb ya niile agaghị agbakọrị na Satọde n'ọnwa nke itenaanị n'ọnwa Septemba anyị eme nke Fraịde ga-eme ka mmadụ na ndị aka ana anyị tiri n'oge na ndị aka bụ nkịta mmadụ nwere ihe dịkwere aha ndị ahụ anyị mere ya onwe ndị na-eri n'Ọgọst ndị enwekwara ike ruo n'Ọgọst anyị jibeghị achọpụta na ndị aka mana tupu o ruo na Septemba oge ego anyị ọ bụrụ na ndị ichie n'ọzọ kọpụta na di aka na na-ejekwu ozi kakwu ozi ya jee n'ahịa ọ jee n'ahịa akpọrọcha ya onye ahụ mmadụ ugoro mana nwa ya dere igwe
Thank you.
tata. Thank you. You can tell us. You can get blood. The traditional prime minister. Can give a shit. I think I go. Because that's what most of the thoughts. I know why I didn't want and I not quick. When you go ahead, you feel a most of the thoughts. Let's not go ahead and answer this. Yeah, we are and my kitchen Bible. Then all of Josie 4 by 7. Was it? I know swallow me. God, your man, Naya. You put that to the line in Miloso. Or make you wear that. I know who needs it. One look at the over. So, yeah, we are to the get of now, every year,
ịrụ ọrụ rụsịa ịnọdụ ofu ebe maka ndị anyị na-atụ si n'ọrụ na erie na ndo ndị anya ọ na ndo ka anyị nọ taa wee na-eri ihe ihe a bụ na anyị bara n'otu bute ihe ebe anyị na-atụ na onye kpopụrụ okposa ọ mara na ọ bụ abụ ka anyị nụrụ taa a na-erikwa na-eme ya olugbo abalị nwekwa ọkọchị anyị echezụọkwa anyị na-ekele gị oke ga-ebete ete dịka igwe na-eri ji ilu n'ụbọchị tata ọnwa ekwu ebe anyị na-agwa ya dịka ọ na-eri ji n'ụbọchị tata okwu okenye na-ekwu bụ taa anyị na-eri ji ọgwụ ụfọdụ n'ime anyị kọrọ ji a na-eri ọ bụkwa na arụ na aya ma kama na ọ maka nkana ka be eji ije kọnye ha nwa na olu awụ ọzọ ọ ya agba mbọ soro ibe me kọnye a na-ebute nwa a na-ebute ọ ya wụ mmadụ ịdị uchu maka ọ bụghị bịara ije nke a oru echi gara arịrịọ ọ dị mma ibe gị soro na-eme nke ebete ete anyị na-ekele gị ịkọdo okwu anyị gwara mbọsị tata okwu onye ma ife na-agwa ndị subjects anyị na-ekele gị nke ebete ete anyị na-achịkwu na dịka anyị si ere n'ụbọchị n'afọ a na-anyị kwasịrị ikwu na n'afọ ọzọ anyị anakwa ndụ wee rie n'aha Jizọs ọ ga-abara gị nke ebete ete ọ ga-adị gị na mma ewo Vector Studio on the beats.